Action. Oluwa-boy, where your wife today? Let her come. Oh. Yeah, format on a splendor no hair. Ara. There we can get test. Elebe we gonna boy you. Huh? What? Onye ya for ma. I'm kitchen. You not even here. Allow my cat to tell you mmiri were ta. Tasa no na aka na test ya. I saw my I saw the wife side. Let them clear away from the kitchen. Yes. And men took over. What a women's can do. Men's can do. I want to kitchen that attack on kitchen. O me test na ya test. I got you me test ya. O ge gam test ya no. Okay, gago. Allah agranwa. Francis Obo. Gum why she gave any Nigeria you no back na test kwa ni mam na ehiri ni o ka mko sa mari. Akoya ko de ka sifa me mari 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 be ya. Ngwa test ya. Or poison ile rikota nwo. Yimzi. Say what that in what that. What can be said so what that Ele has that together do e. I get tigi a mo product. 3% go we Let's see, I will see you stay with them for village now. When you come home, they got tige gas. He will homeless person. I am for one way. Hey! Kitchen. Ara kwa nya kwa Ana so ya so. asu ya asu. Ndo na correct ma karịala ndo karịala ụmụ enyi nwoke mekwa na ọsịsọ. Maka gị na-esi we so Aka ya gota aka ya. Ampa na tiri aka ya. Ko man na tiri aka ya da gota aka. Na mabande film the wives. Film them. Now they chopro na kitchen. I say out away to the kitchen. Can we oluwa-boy? Can we somebody? Can we a short to gin? We a short to gin and we then can we a format? No, we actually long yeah, patches it. Can we a Margareta? The Margareta, sorry. Oh, yeah, no, can look when we a format. Oh, yeah, Siraka. Arabo kwa nanya. Na film na kitchen no. When you come home, you do like Romans. When you go to London, you do like Londonians. Today, I know na village. Chibimo village. Not in a village town. I'll get a she. And no more. Yeah, joint that. Lole, brother, you get to have a kitchen. I'm sure I talk about the idea. Local and international. She work our Cafe Nini, she got continental bushes. Camera for ya, camera the Katie and open back. Are you winning? Okay. Stand there when I'm an empty chick. I'm a John. Concrete. Chief, you got better one go. My people, we don't want the village. You got what I have needed. She got my guy shall come here walking. I will go see by me. I will go to toilet because I make a fuss on me. So my people, happy new year to all of you. Igaracha Cambridge, ga America, ga London, ga Paris. There is no place like home. You see how we all of us are. We all of us are English. Yeah. We and all of us are cooking and then having fun in the village.
Somebody will tell you, don't go village, oh. They will do this, so again, they will take you away, they will rapture you. Nothing is happening. We've been here since 15th of December. We've been toiling the whole of the East. And this, will I say, this Christmas is the most enjoyable, the most safest, the most cruisiest, the most One of the best. One of the best so far. So far, yes. But then, before we come, it was one of the fearfulness. Yes. Yeah, we were all terrified. We're being Traumatized. I'm the gun. I'm going to go. After the green, like I did I think we're not English or go log on. Let's see what out of the Nagram with do this already. So therefore, any year, if you're gonna let her come back home, and then we don't do gas. Chiefimo, they cook for okay, there goes. The taste of this one is different from the taste of it. Got from here to here on a gas na electric cylinder na township. Here at Tapa village, you got on a gas or water now. Once you come back, no matter your class, drop class and enter kitchen. See me here, I'm dressed Papatana. Chiefimo yana, Imo one name, Paranoma, Imo one name. I got my hands to go cook on a winner. Oh, can I? Then let I want among since. All right, let's go to the table. Yes. Actually, what do you bring to the table? Let's go and see what we brought to the table. Yeah, See what we bring to the table. We bring it to Onye awu ga cheta m na later wa. Icheta dị mgbe ihe dị mma ya wuru boda. Adu ma like money nye money ihe. Onyinye ekwensu ada adịcha m mma. Gift us is at what to belong. Nganga nwoke. Nganga 2026. Oh mio. Nganga ogene. Iwe nọ m n'obi. Ole ihe ọwụ. Iwe nọ m n'obi. Ihe m gaji ugbo agaje m n'ihe ụmụ Richard. N'ihe ụmụ Richard ka m gaji ugbo ụmụachi ka emebiela ụwa asha agbagbola. Richard ka emechapụrụ bere ya. Ọwụ nga m gaje iji ihe nne ga ahụrụ m ya nga ahụ esha ya na-aracha gị aka. Enwa m nnọọ letere. Ahụrụ m ihe esiwe nne gị nọ na-ara ntara imo. Nwaanyị na-amadụ anya arara ihe nne gị. Ole ihe ọwụ. Ole ihe baga. Ụmụ Richard akparịala m too much. Ole ihe ha mere gị? Ịma nwunye Richard nwere ihe. Mgbe ọ na-aga obodo oyibo nga aga elo ya lo ya na-aga jege mụ na onye ha nwaanyị anyị nwa ụmụ ogbenye adabịa nso. Enwere ndị nwunye di ya na-abịa ya nso. Ọwụ ọgaranya tụ ọgaranya. Ihe kwuru ihe mere eme. Abịa gbachie gate gị ka asị gị tell him I didn't dey. O take o megide anyị isolate tilere eso ọnwụrụ. Dieruwe eso ọnwụrụ ụmụ ya matasa iwu ndị ụmụnna. Emepere anyị ụzọ anyị ga-abịa ịbọkwa ihe unu ga-ekukwe mmiri unu ga-agakwa akụ nna biko unu ga-eso aga ibe gị akwa na ụmụnna ya anyị keta ibe akwa ma mgbe ọ dị ndụ ọnwụ ndị ọgaranya ibi eketa oriri na nkwari ọ bụ ya ka e nyewere gị ifu mgbe e lichara nwaanyị enyemetọ gị ifuo ha bụrụ ihe nọ n'akpa bige m nna aṅụsị ebigile ha m ụba ebigile m ndụ m larụta ọnụ ụlọ nwa m tọọ ha akpo ya wuru piloto pilo esere nne ha pilo ka ha biri gị pilo esere nne ha onye nwụrụ anwụ ede ya RIP m wureta chigirisi arahụla m ụra n'abalị ụnyaahụ maka sari otem na-esi arahụ ụra if I sleep I open mouth ọnụ m ghe oghe ma m na-arahụ ụra ọ bụ ya ka m tete wa ọnụ m ghe oghe ya wụ n'ọnụ nwaanyị nwụrụ anwụ ka m kwegoro ọnụ m nwaanyị m na-amịda ọnụ na nta m mịa ya ọnụ n'ọnwụ ote ka m welite ichichi na-awa m ya na-akụ m n'isi karakpom ka so onye na-akụ m nkwa n'isi ọwụrụ ya wụrụ onye nwụrụ anwụ dead body. Ihe ị ga-aghọta wụsị ihe nyere gị ihe awụ souvenir. Wa na souvenir m onye ga-asọve ma nwụdụhụ friji ụmụazị ibe ha na-ebi mgbọsị ndị anyị gara na nke na Anambra n'ihe bishọp ọzọ bụ friji na TV ihe ebiga kula ndị onye broda ha na-eji eze anwụ ndị ka eshie nne ha nwụrụ anwụ nwaanyị anyị na ya na-atọ dị ụtọ na ndụ ya wụrụ bịa n'ọnwụ ka ọ ga-abata n'ime ụlọ m ọ bịadị nga m for one day
ya buru moto gafe a na-egbu ya sarom n'isi pi nwa pi ya ribe so nwuru ma wo nebo hu ichi ikikwe ihe ndị a pila ha nyegekwe ọkwa ihe ha kara edewe n'ụlọ ha ni ha ji onye nwuru anwụ eme when you don't know me when you are alive gị nwa you didn't have know me all English kam so dem emebiele hu amara ihe na-eje eme sovemia enye cha ihe eji akwo ihe enye ayo na-eji ede akwa enyekwere gị paka gịnị mgbe arị ha ndụ eso m na birthday nga anyị gara ihe nyere ha ya sweet adị ndị ọgaranya ibe ha a na-ebujiri ha ihe na moto ma tọwelo ma rapao enwedị ihe na-ebufọrọ eru ụmụ ogbenye anyị sweet anyị raize ere anyị n'ọnụ ya eribe eso nwụrụ ha kete wuru onye nwụrụ anwụ nye m gif ole kwere ebe iji ya na-agụ aga m iwela ahịa onyinye ekwesị adịghị m mma uche wela ahịa ọsụ ọwụhụ mkparị nye nwaanyị ọwụ m nwe nne ọwụ nne m onye na-amadụ m mgbe ọ dị ndụ he didn't have know me mgbe ọ nwụrụ anwụ otu ka m ga-esi ewela ahịa adị m alaike mmanụ ime m ya dị ka anụmakwu ọkụ ụka nganga nwoke ọwụ rifod onye anụnụ reform gịnị ha na onwe ha ahụdụ ha nne ha reform onye mgbe ọ nwụrụ anwụ ya wụrụ bụ ugbo ọrịa ndụ eweta nwaanyị nwụrụ anwụ nye mụ na onye nwụrụ anwụ awụrụ wa neighborhood nlakpụrụ ụra ya wụrụ isi m nwere isi tụkwasị n'elu onye nwụrụ anwụ nwaanyị m na-edo orudo na ndụ m doru ya n'ọnwụ ya na di ya ga-agwọ di ya ka ekwesịrị imere ihe di ya were nwe ihe tiga na mpara ya arapado ya na-edori ya na ntị ya na-edori ya n'ọnwụ nganga ngwanye onye ọzọ nwe onye ọzọ eri ozu nganga ka ọ dị awụdị m udele agaga m ozi awụdị m udele na-eri ozu aga m ewela ahụ n'ahịa ha chọọ ihe ri mmanya m ngwanụ m agawa n'ebe m gago kenye m ji anyere m asị asị m agawa ebe m gago agaga m na-eleta m nwaanyị mụrụ nwa eledechi kego ga mụ nwa elechi nwunye kego ga m ka ọ dị ka ajụjụ dị gị ha nke ilekarịala ndị mụrụ nwa ngwanụ ka ọ dị ya kwụla na ọ ga na-abụchi ihe a na-amụchi ọsọ ngwanụ